Your thing came by Saria. Yes, sir. One day, I will watch again. And Bolime. Biko, I na fo na eyawo na nda shiri bebi ani Vapo tobacco. hi, mama. Because you have seen that the power of Canada. Oh, get a criminal. I'm going to go down on my Banyazina so you know what I'm gonna can do Russia Makana all kita by assessing Moshitaba Machima my go to Sifutasia no book. If you don't acquire one by one, no more that they will
mana ọ dịka ụnụ emecha n'ihe ndị ahụ niile. Thank you. Yes. Are we permitted to be giving them cuckoo rhythms? Okay, chere. Biko, ndị anyị nọ befe, ndị ụmụnna anyị nọ na befe, anyị na-ekenekwa ụlọ, na-ekene ụmụada, na-ekene ndị anụtara di, na-ekene ihe niile n'ebe a. Biko, iyawo, ọkwago jizi anyị ebe a, gụnwa ka anyị na-eche. Jee bụrụ na ịdịgo ka ị adị, ị pụta agbanye gị mmanya ka anyị mara kedu onye bụ dike a na-ekwu okwu ya. O tee na amawala atụ nwoke a ka ndị mmadụ soro hụ ka onye vidio nyoo maka ọnwụ na o nyoro nke ahụ ibe ọrụ niile ọ bịara ebe enweghị isi. Onye na-agba mbọ hụ na ya nyoro ebe ifuri mmadụ mmanya mara onye ọrụ. Biko ana m ayọ gị biko nne ewebefuru onye mkpọmkpọ ibe a nọ n'ime mmiri rụọkpọ nwoke gbeda na mmiri ji nwaanyị ọrịa onwe a na-eche ka ọ fụta ibe ọzọ na-abụzi ebe mmiri na-eme tụm n'elu tụm ọ bụrụ na mmiri na-eri nwoke mmadụ n'ala ọdụghụ ndị mkpọmkpọ ndị ogologo ga-enye na-akpọ eche na mmiri mgbe m batara ebe a ka m mekọtara ọzọ anya iwe na-ewe m ọ na-akwụ m n'ime obu ewere ogologo mmadụ ịtọ na ịnọ ji eto ewere nye n'ihe onye oto nna ya ebee ka nke m tebere ebee ka ogologo nke m tebere mana ihe ojii na-ewute ewu ma mụda ka m na-ebule maka ọnwụ na nwaanyị ahụ cheele Chineke nye m nwa Chukwu nye m nwa Chineke kpọọ ya nwaanyị ibe eji akpụ nwa ehi nne chere ka e wekọrọta ọsụ gịnị Chineke na ihe mmụọ n'ọbụrụ ya Chineke ji na ka ya ịma na ọ naghị agba ha okwu o jikọrọta mere na zụụ nshida ngada n'ime akwụkwọ dị umeanị Manager. ibe nọrọ n'ime akwụkwọ dị umeanị bụ ọnwụ ite naanị chukwukwa na ngada sai maftakwa para eto eto ifu evu m onye sọ mmara m ibe kpojuo mmadụ ofu ahịa adị nụka nwoke na nwaanyị ụdị nọrọ Thank you. na-eweta ya ọkwa ego anyị nyere m ihe eji iji gote ogologo mana ka njidegodo nne ama na ndụ mmadụ iri n'ebe a tufu m ana aba a ịma na ego ndị eji gote ogologo ọ ya dị maka ya nọkọta ya bịaba Enugu nọkọta nnọọ esi m Anambra gbara nnọọ ụkwụ Yes, so Chief Ekune. iwu kama m eto ogologo ebe a enwe ebe m na-eje Iman tozi ogologo forget ya. ị hụrụ ya enemy Ka ime ihe ọzọ. ị hụrụ ya enemy ị hụrụ ya dekwe ndị nna ekpere o ji abụ enwe ka esi enwe ezigbo gọvanọ batara nọ mụnwa abụrụ kọmishọna ndị mkpụmkpụ brọda n'itochago enwe m ike wekọta ndị a niile a na-enwe ihe opu ụtụtụ n'elu ụwa ege Ị gaa na n'odogu na-epe mpe. ịma na ego na-eme mmadụ ya eto ogologo Afọgodi nke ego a. enweghị ụdị ego ya abụ ijide Zuo ike ka ekpere ọrụ n'isi gị. ede mkpụmkpụ ịnọ ịma ọ bụrụ na ị nwere high BP ebe a nọọsụ nọ jụwa ahụ obere oge mata ọ balansị ya ọ bụrụ na ọrụ ụwa na ya ka ị nwere afụbazie ebe eji nwa akpachanite ya ogbelite edu ka mmadụ na-adị nwaanyị ọka ụmụ nwaanyị ụlọ ya akabakwa na ahụ na-akwari ụmụ nwoke ugwu dịka anyị na-eme anya na-eche nwere anyị ka ọ bịa isi nwere anyị nwere eze ọha ọ bụghị anyị edekwa eme nwere anyị na ụlọ gbakọrọ aka were bịa n'ọkwa n'ogologo ụzọ shiri ha baa n'ala ugwu ebe ị hụrụ iwere